ihe ọma mere onye na-ekwado ibe ya. Anyị bụ otu na-ahụ maka nkwalite asụsụ na omenala Igbo na obodo New York dị na mba ofesi Amerịka. Anyị abịakwala ọzọ iweta okwu ndị agbara ọkpụrụkpụ ga-enyere anyị aka ito eto na ibi ezi ndụ dịka ndị Igbo. Dịka o si adị, anyị nwere Adamaazị Ọbịanuju. Anyị nwere Nwaada Ijeọma Ohuabunwa. Ndị be anyị, ndewonu, gee na anyị ntị n'onu. Aha m ka bụkwa Obumneke Egbujọ. Asị m ka ọ mara onye ọbụla mma. N'ụbọchị taa, dịka anyị rụtụrụ aka na ihe onyonyo nke gara aga, na anyị ga-eleba anya n'okwu banyere ndị ọ dịrị ịlụ ọlụlụ di na nwunye. Ihe m nwere ikwu bụ na ọlụlụ di na nwunye n'ala Igbo ka anyị na-ekwukwanụ maka ya, kama na mba na-asụ n'onu n'onu. Nkụ dị na mba bụ ha ka ọ na-eghe elu nne. Na nghọta m, ọlụlụ di na nwunye bụ ihe gbasara nwoke na nwanyị na mpaghara ala Igbo m si na ya. Ọ dị mma. Otu mụwa sikwa ghọta dịka onye Igbo, ọkwa alụmdi na nwunye dịrị nwoke na nwanyị, agbanyekwara na o nwere ihe ndị ọzọ a na-ahụgasị nwere ike ọ dịka mgbagwojuru anya, nke bụ na amakwa m na urugodo Maazị Obumneke ga-akọwakwa ụfọdụ ihe, mana ọ bụ otu Igbo si ahụ ya, ọ dị nwoke na nwanyị. Ọ dị mma. Okwu unu kwụ ogologo ka osisi ọjị. Iji mee ka ihe unu kwuru kwudosie ike, onye ọkammụta anyị rụtụrụ okwu ya aka mgbe anyị na-ekwu okwu banyere ihe ọ pụtara bụ alụmdi na nwunye bụ ọkammụta Emeka Chimerem. Ọ rụtụrụ aka na alụmdi na nwunye bụkwanụ nkwekọrịta nke dị n'etiti nwoke na nwanyị. O nyekwara aka ime ka omenala Igbo pụta ìhè nke ọma, n'ihi na dịka m si ghọta na omenala Igbo ka ọ bụ na ọ bụ nwoke ga-ebili gaa lụta nwanyị, kpọlata ya n'ụlọ. O dokwara anya okwu ahụ otu o si kọwa ya. O nwere ihe ọzọ ị nwere ịkọwara anyị? Ihe m ga-agbakwunye na nke Adamaazị kwuru na o doro anya, maka na nwoke je kpọtazie nwaanyị wee hapụzie aha nna gị zaba nke nwoke, ya na nwoke na nwaanyị. Ọ bụrụ na unu egebeghị ihe onyonyo anyị mere na mgbe gara aga, gaghachi n'azụ. Na nke mbụ anyị mere, anyị kwuru maka alụmdi na nwunye, kọwaa ka o si wee bido, wee jụọ sị kedu ndị ọ dịrị. Ma sịkwarị na onyonyo mbụ anyị mana anyị wenara aka n'ihe mere n'akwụkwọ nsọ. Chineke akpụchana nwoke wee kpụọ nwaanyị. Ya ọ bụrụ na anyị sobe ka o si dị n'akwụkwọ nsọ, ọlụlụ di na nwunye bụ nwoke nwaanyị, adịkwa ama ama. Na nghọta anyị ka anyị na-ekwu, o nwekwa ka o si wee dịrị gị na o nwere otu na o nwere ebe nwoke na-anụ nwoke, nwee ebe nwaanyị na-anụ nwaanyị. Na nghọta gị, gbarakwa jebe n'ebe a ndị bekee na-akpọ comment section, maka onye ọbụla ya etinye ọnụ n'okwu a.
ya na ọ bụ na nghọta m ka m si wee na-aza ajụjụ a, ọ nwoke ka m lụrụ, onye m ji wee sị na okwu nwoke na nwaanyị na nghọta ha. Ọ dị mma. Ada Maazị Ijeọma, ọ nwoke na-alụ gị. Nwoke na-anụ m. Aha. Maka na dịka okwu ndị a si na-aga, anyị lezie anya nke ọma, anyị ga-ahụ na anyị na-ekwu okwu a dịka o si metụta omenala Igbo. Maka na ọkwa mba na-achịkwa n'olu n'olu. Apụrụ m epụta otu ebe kọwara ndị mba ahụ na akwụkwọ nsọ bụ Baịbụl rụtụrụ aka na Chukwu Okike kere nwoke. Oge ruo, ya sịkwa na ọ dịghị mma ka nwoke nọ naanị ya, o wee kee nwaanyị mee gịnị? Kpọnye ya. Onye mere ndị na-ege anyị ntị ada ama amụma maka mgbagwoju anya. Onye ka anyị ji akọ otu ile anya anyị niile bụ ndị Igbo, otu anyị si mara esi eme, mana anyị makwa na o nwere ike nwee ndị nwere mgbagwoju anya ebe ahụ, dịka Ada Ijeọma na Maazị Ogbonne, maka o nwere ebe a jụkwara ajụjụ na kedụkwanụ nke a na-ahụ na ọ bụrụ na nwaanyị jee nụta nwaanyị ibe ya bụ ihe ọ dịka na ha eji gbagwoju anya ya, ka anyị nọrọ ebe a kọwakwa nke ahụ na ọ dị iche gbasara nke anyị na-asị na ote Chukwu Okike si wee kee na nwoke na-eji anụta nwaanyị. Biko anyị nwere ike ịkọwara ọnụ maka ndị na-ege anyị, unu nwekwa ike unu ede ya kọwara anyị otu si ghọta, mana anyị amaghị na o nwere ndị ọ na-agbagwoju anya n'oge ụfọdụ ọ dịka ahụrụ nwaanyị ojije nụta nwaanyị ibie nụtara ya nwoke. Ajụjụ ahụ ọ kwụchim n'ihi na n'ala Igbo, dịka a rụtụrụ aka na ihe onyonyo gara aga, ihe eji hiwe alụmdi na nwunye nke gụnyere mmekọrịta, mana n'oge ha rụtụkwara aka na okwu na nke ikpeazụ bụ maka ọmụmụ. Mana n'ala Igbo ka ọ bụ na alụọ di na nwunye ma mụhụ ọmụmụ, ya dị ka enweghị ihe ọzọ eji maka ya alụọ di na nwunye. N'ihi ọmụmụ ahụ na-eme ka mgbe ụfọdụ na ụfọdụ mpaghara ala Igbo mmadụ aga kpọta nwaanyị ọzọ, mana elezi anya nwaanyị ahụ ọ kpọtara wu nwoke ka a kpọtara ya naanị ka ọ mụọ ọmụmụ. Maka na okwu a masị na o debere edebere ihe gbasara nwaanyị ije nụta nwaanyị na-anụta nwaanyị ọ na ya akpụ nwa na ọ bụrụ na nwoke anọghị ya efuna ya. Mana ihe omenala Igbo, anyị ndị Igbo chọrọ ihe a na-akpọ ọnọchie n'afa, nke m akọ na m, nke ndere m jide ọfọ. Ịmara ndị Igbo anyị na-alaiki, ndị Igbo chọrọ ihe ọ ya abụ eme a na-eje n'obi n'obi n'ama n'ama. Ya mgbe nwoke na-amụtaghị nwa nwoke na alụmdi na nwunye ọ nụrụ, ma ọ bụ na nwaanyị ọ lụtara amụtaghị nwa ncha ọmụmụ abataraghị ha site na mmekọrịta ha, ọ mgbe aha ka nwaanyị ya na di ya kwekọrịtara na-eje kpọtara di ya nwaanyị, ikekwe ọmụọ ọ bụrụ nwoke, ka e wee nọchie. Mgbe a ya achọzi nwoke ahụ ọ nọchaa n'ụwa nke a, ka aha ya bụrụ ihe ga-adịgide. Ọ na nghọta ya bụ nkọwa o doro ezigbo anya kịta maka ndị ọ na-agbagwoju anya. Ọ ya ka anyị ji si ka anyị rụtụchaa ya ihe aka. Ugbu a o nwekwa onye nwere ihe ọzọ ga-etinye tinye, mana o doo na mmụọ jezie n'ebe a na-ekwu okwu ya, Chineke nna mere ebere ihe onyonyo a ga-adị ewere ya kọwaa onye ọ na-aghọta nke ọma. Ọ dị mma.
maka na dịka nwaada Ijeọma rụtụrụ aka, Igbo na-aza aha sị aha m Efuna ama echila ụzọ m echila. Ọ bụ ihe ndị a mere o ji adị ka mgbe ọ na-adabaghị nke ọma agbawa ala gburugburu ebe niile. A werekwa uche gaa n'akwụkwọ nsọ wụ Baịbụl. Mgbe Jekọb nwunye ya bụ Rechel na-amụtaraghị ya nwa, ya kpọrọ nwa nga ya kpega Jekọb ka enwee ike mụta nwa. Ajụjụ wee bụrụ, ịmụta nwa ọ bụ ya bụ isi sekpụ ntị na alụmdi na nwunye? O nwere ka omenala Igbo dị. Igbo chọrọ ọmụmụ. Ọ dị mma. Onye amụọ ọmụta ibe ya. Onye amụọ ọmụta ibe ya. Ọ bụghị ebe họ isi sekpụ ntị na-aya amụ, mana abaghị m n'uche ndị Igbo, mana ana m eche mgbe nwa okorobịa tozuru ihe eji mmadụ eme, mgbe aha esizie na onye mụrụ, jụba ọ bụrụ nwaanyị ajụba onye na-anụ, ọ bụrụ nwoke ịkpọ ya ịjụcha ya, anyị na-akpọ ya Arịọha, kee maka nwunye gị. Ihe ọzọ a na-eneje anya mgbe ahụ ọ kpọtara nwaanyị aha bụ ọ mụọna. Ezinụlọ ọbụla onye Igbo akpọta taa o ruo echi a na-akpịrị ha anya, a na-akpịrị ha anya. Ya Igbo ejighị ọmụmụ were egwuregwu dịka Maazị kọwara ụzọ echina, ama echina nke m dere maka ọlụlụ di na nwunye na-adị ka ụzọ mmiri ka ọ gara echi. Okwu unu na-aba o nwekwara ihe nghọta n'ime, ọ dị ka ọ ga-awụ ihe ga-eduba anyị n'usoro ọzọ anyị nwere ike ileba anya. Maazị rụtụrụ ya aka sị ọwụ maka ọmụmụ, dịka okwu esiri ọ dịkwa ka ị ga-ajụ ajụjụ ọ maka ọmụmụ kere maka ihe ndị ọzọ eji si iwe ya wụ alụmdi na nwunye. Ya wụ ihe ọ dịkwa ka ihe anyị ga-edeba anya. Amarana m ebe ị na-eje. Amarana m. A na-ekwu maka mmekọrịta. Ịma na mmekọrịta di na nwunye na-ajụ ahụ oyi, na ịjụ ase. Nwoke jecha nata ofu onye ọ kọrọ ihe mere n'ụzọ, kedu ka ụbọchị dị, kedu nke mere n'ọrụ, ị gakwara ọfụma, ị gbatakwara anụ, ị tetekwara nkwụ. Ihe ndị a na-ajụ ahụ oyi. Wee nwezie mmekọrịta n'etiti nwoke na nwanyị, obi ajọ. Maazị ya wụrụ ka mgbe ọ dị ka ya wụ okwu obere ebe nke aga-aba n'ime ọkụ ya. Maka na mbọchị nta Anyị ga-asị na Owere nchi ụfọdụfọ ọfala afọ, mana ndị ọma na-ege ntị, ọ ga-adịkwa mma dịka nwaada rụtụrụ aka n'oge gara aga na enwe ihe ibu n'oche banyere okwu a, gị detuoro anyị ya ebe a ndị bekee na-akpọ comment section. Echefukwala etuliri anyị aka elu ndị bekee na-akpọ like, ikesa ihe onyonyo a ndị bekee na-akpọ share, na ibiri anyị aka ebe ahụ na-acha ọbara ọbara ndị bekee na-akpọ subscribe, na ịkụtụkwara mgbịrịgba ahụ nọ n'akụkụ ebe ahụ ndị bekee na-akpọ notification bell. N'ime ihe ndị a niile, ọ na-egosi anyị na ị na-enyere anyị aka n'ije ozi